Because with every sense of humility and obiumana, this is an open letter to the Catholic bishops of Nigeria as a concerned laity, as a concerned Catholic, only I'm a Catholic, my baptism na Catholic, only na Catholic, my confirmation na Catholic, receive the sacrament of matrimony na the same Catholic, Catholic, you know that. It's an open letter because some of them the letter, the jebel my Bishop Valerian Okeke, Orikoli Yaka, Mobonde ya pass the letter. So this is one of the advantages of social media because all yaga mande kwese fear mande kwese fear. So I told him can join the bishop why because I mean no insult. I'm just concerned. This Eucharistic celebration Ejimara Ibo Catholic, this Ajamisa, the very solemn. As a matter of fact, matter na mass, the holy mass with the greatest prayer of all time. Like we want to the highest prayer. It has been the teachings and accusation from Mumbai Pempe. Once you can do this ajamas or Burugo content to some reverend fathers. Now content maybe comedy or skit. Content can be anything no obo na mmadu na eme na eti n'ilu akwụkwọ. All the content ha bụ imugosi ndị mmadu ka esi esi nni. So nni ka ha na-esi oburu their own content. All the content ha bụ egwu ịbara their page so egwu ka ha na-agba oburu content. All the content ha bụ ime comedy, when they be we crack joke, when they be treat real life matters, when they be news. All these things are different kinds of content. Now, the Ajamisa in actual obligo a content to some reverend fathers that me but as even on TikTok, if ever for na gozo really so Eucharistic celebration, eba na gozo really so, but na gozo really na ya ko mo na tap na mo na gift ye. Father na adoration. Ko ba camera ni iri banye life. Okwu na aranu munke ya rieni ya unu nile onyo kwande na tap na ni gift nka ba home nka ga-ejiri maka ono owobu content eche na actually make the serious make the serious only say time watch you me TikTok mo watch you me eba Facebook mo bo onwe time ya iche I'm a football lover afudu kwa mebe Guardiola mo Mourinho more Kafa coach and I'm coach Man U. I football for many of them on a pitch, a man and ball. Or phone, happy phone, life is here as a life. They see fancy, I hear them, a football. You only let's say or life. When they not do a gift and that do a gift. So here are the local content. Even our missa, you may as Catholics. You may poor each. Ndị Muslim ije na mmụọ ọsọ adakwa agba n'iro onye a na-akpọkwa ọga bụ ihe ọ na-eme. So this social media bakwuru some of our priests ime nke bụ na they cannot stay a day without their phone mgbe ọ bụla ha nọ social media. A convert si go na parish ndị ọkpa ha na-abụ ndị ọkpa ha na-abụ bịa na parish ịkụ ụka. A convert si go fa ilutu go ọrụ dị ebe a ya kwezie na ịgazi na social media chọwa ndị ya convert. In on a St. Paul, even at St. Paul, have you converted the hand to me? Go, give me a child, that's okay. No, you're going to and go. I always call I read about what I say social media. Just your also. The bishop never in this thing now is getting out of hand. Is getting out of hand. I feel about many bishop na TikTok. If bishop cannot be on TikTok, why will the reverend father not on TikTok? I'm not against going on TikTok. Me on TikTok, na kamas, me na money gift, you no gift to me. You follow you na kamas, na say share, tap. Eba na kamas. I will joke, I believe you. Mbano, Chikwa the life will make the confession now. Oh, the confession, Chikwa camera.
is getting out of hand. Catholic Bishop of Nigeria kwesịrị imebere this thing anya. Ọ bụrụ ndị pastọ ụmụ pastọ chọọchị a na-ezuzu ya anyị ajọ iwu fa. E nwere ihe mere anya dị ebube mere anyị ji bụrụ Catholic. Fada ịchọ ịka mas, keep your phone. Mask ị na-eche ịka. Ịchọghị ịka mas iwusa Sudan wolu phone baa TikTok. O nwere ejigbo eme na TikTok. Mana ịchọ ịka mas ka mas fensi mas ị na-aka. Ekpere ka anyị na-abịa ikpe. To the best of my knowledge, Catholic ada achọ population. Catholic ada aja evangelism na achọ come to our church, bịa na church anyị na anyị na-eme. Catholic for the best of my knowledge, anyị aga eme ya. Anyị nwere mmadụ, anyị nwere crowd. So I see no reason mmadụ ga-eji n'aka mas gbanye phone baa life ka wee fife ọ na-eme. Onye ka ị na-achọ igosi ọ na-eme? First go ndị na church first. Ọ nwere ndị nọ na chọọchị the first go fa zọpụtagodu mkpụrụ obi fa the first chọba mkpụrụ obi ndị nọ online a na-azọpụta. Anyị na-emezi ọ dị very childish. Adị mmadụ kwuo kịta sọ ọrịa fada si epik ya offense. Onye si onye obodo kwuo, jide onye obodo ka egbuo, jide na ka egbuo. Onye si ya kwuo, ọ jee seminarị, ọnwa ihe anyị na-eme. Adịghị ya na anyị na-lose members every day by day. Ụmụ mpịampịa na mpịampịa. James and John church is na-apụta everywhere. Members na-apụ ime na gbasara anyị na ọ na-agba gbasakwa ọnụ gị kekọ esi gbasara gị. Ọ gị bụ pope ka ị bụ bishop. Bishop anyị emebekwala ife anya. Ọ bụrụ ya akpọ ndị fada meeting kpọọ ha meeting. Onye chi ime ife dị serious chi ịrụ ọrụ asị fada dị serious. You do get ihe ọbụla bịa na kamera bụ content. That is just the fact. You have an n'iru camera like this, where edit your post to is a content. And 90% of contents are not serious. It's just for traffic and all that. What you hear is serious. Na mụ na nwunye m nọkịta video ya ebe mụ na-anọ na-amịcha ọnụ na-eme na-eli nri content. Mụ na anụ bụ ọgụ nka nsị enye anụ ma ọ bụ nlaba nwunye m ise egosikwa unu. For that something this serious, a whoop phone. I say catch or crowd because social media the general market where one day mandishi, manditi. Excuse me. Anybody can just walk in. Una kodi. Because somebody name na TikTok for one father one. Can you let me ka already kan ka mbu n'obi we na-ekwu. Mana ya ka mbu n'obi. Ona ka mas ona na TikTok. Aka onekwa anya ka ọgbara mmadụ onye na-awa ọchị ya manụ ndị na-gift na ndị na-ata ebe ọ na-agosi oriri nsọ nnekwa na chọọchị mmadụ anata oriri nnọrọ ngozi nke m ma aba. Are we joke? What is happening? Ekwu kịta bụ na onye obodo ekwugo mana ya na-ekwu na ọ bụla ekwu mere ọnụ ọ mfụsi ya na-adịrọ ma mmechusi ọnụ. Major some few people inside the hammer can eziokwu na why ejikwu why ejipụ gị mana ya na-ekwu na